Hello, welcome to my YouTube channel. Today we'll be playing the game titled Nwekpo. Doesn't really mean anything, but for the fun. To play this game, we need 6 persons who will divide themselves into 2 groups of 3. So now, let's watch how the game is played. Onye nyere Nwekpo sị gị ọ na-anwụ. Nwekpo, onye nyere Nwekpo sị gị ọ na-anwụ. Nwekpo, agbatago m oke ọkpa ebe na-azụ ụlọ oke na-azụ ụlọ onye ọcha nwunye na m antị ololo Igbaiwara m ojo nkata ojo nkata ojo awawa ije Igbaiwara m ojo nkata ojo nkata ojo awawa ije Nwekpo ewo Nwekpo Nwekpo ewo Nwekpo onye nyere Nwekpo sị gị ọ na-anwụ. Nwekpo onye nyere Nwekpo sị gị ọ na-anwụ. Nwekpo agbatago m oke ọkpa ebe na-azụ ụlọ oke na-azụ ụlọ onye ọcha nwunye na m antị ololo Igbaiwara m ojo nkata ojo nkata ojo awawa ije Igbaiwara m ojo nkata ojo nkata ojo awawa ije Igbaiwara m ojo nkata ojo nkata ojo awawa ije. Thank you for watching this video. If you enjoyed this video, please like, comment and share. Do not forget to click on the subscribe button and the notification bell to be the first to know whenever we post new content. Thank you and see you in the next video. Bye!